Ndị be anyị, n'ụbọchị nke taata, anyị abịa ọzọ iwetara ife omume a na-akpọ inu Igbo maọbụ mmanụ eji eri okwu. Ka inu nke anyị nwe anyị atụ taata, inu nke anyị nwe anyị atụ taata bụ inu na-asị na ewere aja chụfuo dike, were okpiri cherie o mechie azụ. Ka m kwukwu ya ọzọ, ọ na-emechara aka iwere ya. Ewere aja chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Ka m kwukwu ya nke ịtọ: ewere aja chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Nke mbụ, ma tupu m na-aga n'iru, nwanne m nwoke na nwanne m nwaanyị, biko subscribe alụ m, follow ma share. Biko subscribe, follow ma share. Achọrọ m ka ụmụ Igbo niile na-amata ife gbasara inu Igbo. Biko subscribe, follow ma share. Ka anyị nachekwa azụ n'ilu nke ntị, ilu nke na-asị na ewere aja chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ. Nke mbụ, anyị ma dike, anyị ma, anyị amakwụkwọ aja akụkọ ewu okpi. Maka m wee gaa n'ilu ịkọwa ya, dike wụ onye na-emesi ife ike. Ka dike wụ onye na-emesi ife ike n'ala Igbo. Asị onye nwe ahụ dike ya ga ọ na-anụ ọgụ, na-agba mgba ọfụma. Asị na onye bụ dike, dike na-adị mkpa. Onye gbaa agba ma wụrụ dike, na-emesikwa ife ike, onye ahụ bụ dike. Nke bụ ahụ aja, aja wee na-achụ sacrifice, nke ị na-eme sacrifice, na-achụ aja. Nke ịtọ, okpiri. Okpiri bụ nnukwu osisi. Awa sị na ewere aja chụfuo dike, ewere okpiri cherie o mechie ya. Ka ngozi kpatago ya eji wegoro aja wee chụfuo dike. Nke dike nke mbụ, nke onye dike gba ha ajọ ya ga ọbịa n'obodo, ọ na-emegbu ndị mmadụ. Ọfụ nwa nwa agbọghọ Okeke, o duru ya na ọsị Okeke abịaza ime ife ọ ya eme. Ọfụ ji, ọfụ nwaanyị ajọ ka ọ na-akọ n'ubi, ọsị nwaanyị ajọ ya sebe akwa, ọ were ubi kọwa. Ọfụ ka ibu ife na-aga na-eje afịa, ka ibu nkwụ na-aga na-eje afịa, ka Okeke bụ nkwụ na-aga na-eje afịa, ọ nara ya nkwụ nwa si bịaza mee ife ya eme. Nwa ife ya eme otu ọgụ ife ahụ ọ na-emezi ndị obodo, ndị obodo ife a na-ewute ndị obodo. Nke ndị obodo ahụ esi ka ebe anyị eme ya, anyị nwere nwere ife anyị emenwe ewute aka nkịtị, ọ karịa anyị n'ọkpụ aka. Anyị asị ụka anyị jee bie n'ụwa ka o ya egbucha anyị. Ndị obodo wee sị na ọkọfa were aja jesiwere ya atịkpa. Ndị obodo wee baa jee na nke dibịa na-achọ dibịa ha ga-ewere aja edofe onye ilu eme ya jere gawa. Nke ewerezi aja afọ eme ya jere gawa, osi obodo ya nawa tọnkọm. Anyị afụ ọzọ anyị ndị ndị obodo ahụ wee nwe ọnụ mmiri tọwa iko. Ndị obodo sị he, anyị emetego ya ife okwesị na iwu dike, anyị ewego na ahịfịa na mkpọrọgwụ mee ya ife ebe ka dike ya anọzikwa. Nke dike ahụ ọnụkọtazi anụkọta ebe ahụ wee nwetakwa onwe, wee sị na ọ ya anata. Ndị obodo ya emezi maka afa, mana ife afa megoro ya na ọ nata anata, ọ ya emefe ife, ọ ya egbusi fa. Ndị obodo ya asị kama ọ ya anatakwa obodo onwe a ma anyị ife ọzọzi ka anyị ncha nwụcha. Ndị obodo ya asị mbụ fa na nna ọ ya anata, onye na-ewere okpiri cherie ọbịa ọbata obodo afọ egbuo ya ebe a, o were osisi gbagbuo ya. Ọ na ọ nata anata, ife fa megoro ya, ọ ma na fa mere ya, onye ahụ na-eme ife ahụ ya ahụ asị tama anyị ncha ya ngwa ka anyị buru ụzọ gbuo. Ndị obodo afọ ya ewere ife gbagbuo ya, ma onye afọ mere ife ahụ ya eji ife ọghọgbu ya. Ọ nwere ife ya gị mee mmadụ, imecha anya ifu na onye ahụ na imetarị anya ọfụma, onye nke icherezi anya echere nwoke ka a na-asị na nke inye mmadụ ife, onye ahụ ife tupu ya eso eme, icherezi anya ọzọ mezi anya ife ọzọ karịa nke ahụ. Nke were aja chụfuo dike, ewere okpiri cherie o mechie azụ, ọ wee nata maka ọ nata bụ eme ya aka njọ. Ndị be anyị, ọ ya adịrị anyị mma. Ka emesịa.